Guy, how far? Guy, Busano now. Busa. Busano now. Away in Amaro. Eh? Hey, you chased me out from the house, fine. Now you're calling me for home on Pempe and that. Come on down, I'll return everything to you. I'll return them. Do you understand? Even I come back na village, some acres of land. Landed properties everywhere now. So when I'm now, where I come report go this some, Jigudia Yotago. So na kwadozi area. Obo na mre ya na mtielu go now. Mtielu go straight. It okay. Oh yeah, that boy he na bomb all the time. He that wasn't come zuri ezu. It's on me ezu now. You understand? Relax, ya mre halal anda mtielu go. I know it's none of your business, but I thought I should let you know. I'm working in a boutique very soon. Boutique now. Oh yeah, first aqua. Go see Abozla ozo. Abola monzo. Oh, ego behala mtielu gite money. So bad yo. No wala. Asi no na Abuja. Asi ya nwere na Lagos. Ya nwere plane n'enu. Mpa ya bụ governor e. Na ya luzuru some millions. Anta bụ kwasị. Anta bụ Hapunu maka oge hapum. Get your own now. What is it? Tete jiri no wa no na. Ki na-ekwuzi ụta ị na-esezi okwu. Ha. Ki na-abazikwa n'ụta ya ọ dịka enwe gị na ya na-ese. Mụ na ga ị na-ese okwu. Okay, listen to me. There is time for everything. Everything in life has time. Okay. This time I'm just supervising my project. Hide and seek, Romeo and Juliet, Atoromia na. Oh, Atoromia tata. Hey, Tete chere ihe ikuku na kemgbe ijiri lọta. Promise cham heaven and earth lile promise rim. Ruo taa ahụ ga hum ganya. Kam hụrụ ganya ugbu na gị bịa na ọ na-akọga ihe lile ịkọga. Kehem koga. Kehem koga. So listen, ije nom n'ọkpa. Do you understand me? M chọrọ ga-afụ dem na-ego butere m chippings na cement. And then you're close to 200 million. Afubem chippings, afubem cement. Ị chọrọ ka m na ofe ebe. Adị anụkwu ofe ebe kiri mmanwụ ama m ihe na-akọgide ndị afụgodo. Tete cherego ma jụọ gị. Ihe niile na-akụ ugbu a ị chọrọ ịgwa m nnọọ na orubele mgbe iji abịa bịa metụ m aka na-adazi ala m. Megin. Adazi ala na. Megin. Metụ m aka na-adazi ala m. Iji ọgwụ okwu. Chere. Chere biko. Eleko nnọọ ị na 20 billion, 30 billion. Yet enyi gị nwaanyị anụkwa m otu a. Enwekwa shishi m hụrụ. Enwekwa ego m hụrụ. Iji ego. Eleko nji ego. Iji ego. Mama eji ego enyi nwoke ji ego. Ego gị na onye? Oge eruole mgbe m ji ajụ gogo ajụjụ go. Ama ajụkwa ọ dị gogo ka ọgogo. Amadị m ihe na-akpọ ya akpọ. Tete! Bịa Tete! Chere ko no kọsịla dị. Biko onye nkwa ebe maka Etelbert nwanne Igbo. Kemgbe o si siti wee bata, mfu ya na-akpọ ya, ọ dịkwa atụpụrụ m ọnụ. Na-agwa ya okwu, ya ọ na-aga na-eme ka ọ bụrụ mmadụ na-agwa ya okwu. Nke mgbochi esi agara aga afọ m ya na-akpọ ya, ọ na-agụ m edi ntị ka mmadụ na-akpọ ya okwu. Amakwanụ m ihe na o ji na-akpasị m ọdị agwa. Dị maka mụ na ya si wee bido, ịma ihe mụ na ya gabigagoro, ịma ka isi wee bido, ọ bawụrụ ịkọrọ gị anything na-akọrọ, ịma everything. Etelbert wee gachazi obodo ofesi bata na-emezi m ka abụrụ ọmụ mmadụ. Dị biko, achọrọ m ka nyere m aka gwara m ya okwu maka na ihe ọ na-eme na-etiwa m obi. Nrara ụra adanwụ ụra oge ọbụla m rara ụra ntị narị isi ọ bụrụ Etelbert ka m na-eji ihe gbasara Etelbert. Biko nyere m aka gwara m ya okwu achọghị m ịlụzu ya. Nlụzu onye obi ga-agbawa m. Nne asị ya na-amaghị ka esi eme ya gwụrụ ọnwụ. Onye ọbụla ọ na-emekwa n'omume na-ebe obube mana onye ọbụla na-achọ ihe ọ bụ ya nwa adịrị eme ajọ ihe
ịgbala mbọ dịka nwaanyị. Ọ bụ eziokwu na ụmụ agbọghọbịa juru ebe niile, mana ihe onye ọbụla ga na-ekpe ekpere ka Chineke nye ya onye nke ọ ga-awụ ya na ya na-abụ ezigbo mmadụ. Ọ bụrụkwa nwoke ọbụla abụ nwoke, ọ bụrụkwa ihe nwoke ọbụla ghere isi nwoke, ọ bụrụkwa nwoke ọbụla tere tattoo na ahụ nwoke. Some of them ụmụ nwaanyị ka ha mma, mana ekpere nkwa m ga-ekwe gị n'ije a ịbịara ugbu a, aga m asị gị aga m asị gị nkwa m ga-ekwedebe gị ugbu a bụ mma asị gị mee gịnị lawa. Hapụziere m nke fọrọ m, tọpụrụ nkịta ọkpụkpụ, hapụzie ihe na ya ga-eji eme. Etụpụgoro m ọkpụkpụ nwa bụ nkịta, then gazie ga zuo ike ka nrụ tọpụ nke fọrọ m. Dị iminere ị ga-agwa ya okwu. Thank you so much. Eziokwu ihe anụ egwu amụ na ịmarụ ọ dị m n'ọkụ onwe ihe bupụrụ m n'arụ. Ya narụzie n'abalị m ga-ararụ ezigbo ụra, rarụ ụra ọfụma nnọọ. Thank you, Chineke goziere m gị biko. Thank you so much. M ga-abịa ka m bịa na. Okay, bye bye. Nwa werebe onwe ya na-enye ya ihe ọ chọrọ ife n'elu. Ọrụ bụ ụlọ n'elu mmiri, ọrụ bụ ụlọ n'elu ọkụ. Ọ ga-adọbata ya ọkụ, ọ na-awakọlọta, ọ na-atụbata rice, o biri igwe moto, o biri igwe mecha. Nwedị ụdị achị nọ n'ụwa na-adịghị ya nọ na-apụta. Egodo ọmarịcha nwa ọ ga-ahụ ya bere ọmadapụla asị onye chọtara nwaanyị chọtara ezi ihe. Nwa na uwe ezigbo nwa ọ na-efegharị n'elu. Garacha must come back. Brother. Good day, sir. You. Biko, na-achọtụ nwanne gị nwoke. Mama onye na-achọ. Thank you. Awesome. Keep on. What the ma? What brings you? What brings you here? No na ajụ ndị mmadụ ese gị na ajụ ha ebe ibi. So ha mara m atụ na bunu dị n'akụkụ n'azụ church. Anyị bi n'azụ church. Ni bi n'azụ church. Mwa biko n'azụ church. I'm sorry. Please come and sit down. Sit. Why are you living in this kind of place? Because I went to the house you know, all I had to mark and all biggie. Okay. I remember I seen no one you can give me about. Of course you don't expect them to tell you I live there. Oh. I'm only imagine okay. I don't know and then Jamata. Him and all sorts of this my brother neighbor Monyo. And secondly, he name in our village. Hey. Oh, to make us say me go lambata this place is like a hideout, you know. I stay here during the day. Eruze and the KB12. I'll now sneak into my mansion. I'm sorry. Oh, but I'm sorry. Sorry, sir. Sorry.
Ihe ghere eghe mana akara. I'm sorry. O shiri fekpo m n'imi abịa m ụkwara. Yewe. So that is it. Yeah, but it's bad conducive for you. Yeah. You could see some Ghana, one of my hotels, Golden Zuckerberg. Golden or Isu Villa. Golden Zuckerberg, yes, security, you know, but Isu Villa, hey, Isu Villa is the best. Wow. Isu Villa was one of the best security. In fact, Isu Villa came with FBI. FBI? Yes! And the wonderful thing about it all, Mike, the leader of the FBI. Wait. Mike? Yes. Tall. Yes, now. Caucasian fair. Yes. With long hair. Mike and a villager. Mike no hair now. God. What is Mike? You know, I have a very big hotel in the city. You know, something as massive as. Hey! Hey. Sorry. I'm Bogabia. Me a damn nanti bagay. Ozgo. Ima, Obona Mike mata na mbe, o gwike hapo hotel because o ga achọ no isare gidem ti o. Chere kampoya. Ogodia. Ba, ono na phone on my iPhone. I will call him say I don't know somebody special when he dream it. Yeah. Wow. Mike is my boy. Ima onye maka well. Hey, Mike kidnapped one of my girlfriend. Oh. We paid 3 billion. 3 billion? Yes. He the one that did everything, arranged it, settlements, everything. That must be maybe cheap kidnappers. Yeah. You know, I had same experience. Oh my God. Yeah, sometime last year. Now Maka. Hey. Hebrumo. Hi. Hebrumo. You got mezigbo ego. Ofu mezigbo ego. Odiko. What 10 billion kam ko dey. What 10 billion kam nyede. Go for 15. Go 2000 nyere mma. Na-ekwu ego nde ego amku nde kidnapper. Na-ekwu ego data. Ozgo. Can you basa 15 with that 10 billion? No, my brother. Yeah. Oh my God. Sorry, sir. Sorry. Eku kwa. Won't quick mega attack. Beka gari to gari. Can go. Kam guso obodo niile. Then nwa dey say. I that I am special. Hey, come just say that make you introduce official. You understand? Yeah. Biko, badanya. Yes. Yes, sir. Nkata nọkwa n'ebe niile enwere ụlọ niile na ebe nkata nọcha. Yes, sir. Bọọlụ akpọ ga-aga. Mara anya. Yes, sir. Okay, thank you, sir. I think I will fly him abroad. For surgery, right? Yeah. Brain surgery. Yeah, I'll fly him. No, I've done that many times. Didn't I send him abroad last year? Hey! You know Dr. Dribble and Nassif in charge of brain surgery. Ebe atọchi agha ịghala ihe na ụgha m hụ. Hey, n'ebe eshiri m nwa ake. Tupu ya na-akwa n'ụlọ ya dị ka ihe ederede. Ọ dị ka onye goga poem. Ihe niile ikwuru nga nwere ka ewu nne kidnapper gị kwọ 10 billion mede eri ni ala. Ebe anụ ọhịa m na ya ga-azụ ụtara azụ n'abalị Chineke ga-akpọ gị ọkụ. N'ile nga ata bịa nwụtara ntakịrị nọ nga gị bịa nga mụ na gị bịa ịdọ ya dị ma Chukwu mejide obibi gbo gị kpọm onye oshi. Ileta m anya sị na m nwere psychia problem ihe ọ na-emetụ m n'isi. Mụ na gị abụ onye rikọ ihe na-emetụ n'isi. Ehiri nga onye ara. Gị leta anya maka na ị hụrụ nwaanyị na-amadị ebe oshi. Na-amadị ma ọwụ dị mmadụ go because ọ dị ka ọ dị kpọwọ dị ka ọ dị azụrụ. Gị leta m anya sị na n'ịkpọ ịgwọla m ara mbụ. Ha ma agwọ gị ịbata jecha bata. Ị na-ajụ m ego ole ejiri gbapụta go. Aga m ekwu ogo ole ndị apam si ga-eji ebupụ go ga-adị kpọ m onye oshi. Nonsense. Hey! Ka ụlọ ekwuru gị ghọchara ịwụ Mike eje agha ọkwa ihe ị ga-awụ Mike eje agha ụgha. Nonsense. Ụkwụ ụgalị na family. All right, thank you very much. This is Chief Imo and his crew.
We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.